now. Bueno. Ozombu. Why have you? Apambu. Ozombu chuma egwago. Ezenia enuguno. Okay. So, okay, we keep going if any man of starter. Okay, the man of starter. Even a man of starter, we were Irban. We were Nemen. And then we were watching. Oh, Saturday, 5th of July 2020. Everybody, we were Omedan, I know, as a Rubo. I can know it. Now, 944th Iboji of Enugu. I know my often here. The often on Aboji once a year. Nando Munu and Abogoji for 944 years. So, Iboji, what is the significance? Ulu Abalerica. Imanona, Ndo Burundo, Warpia, as not a job. Is the job? I will never undo. Na yo after go. How many people use that? Yeah, I'm going to go. The one you have gone, you have I bet Malenu. Va watch you. Muri the job. I'm going to go. All after me. Mother go here. Mother let me tell you. Go so let me listen. Oh, but there I was the gene now. I was the when I want to. Na job after go. And na job what to go right. And fit for human consumption. So the essence of Ipoji, Oka, Aguando, Majo, and Abataj Jina, feeling like Iliviji. And what was Zoziaji, normally gets us. Abaji and when we I don't know. I will never know. After the man, so, Tia, what charge tata? Monday also, Mondays and also, me and we kill Beji. Yes, I will charge Olu one Ejipoji. I will want Sato. I want Sato was any rich. Man, only Solomon, not your after one hour. Even you sick after an hour when we go to Joe. And we get Bazali begging. Because your man officially, when they buy G, a little on Sato. And on exactly 1 month. Man, it's really big. Before I bought my mother from Joe. Okay, so I'm not going to wake you, but yeah. Ipoji reserved for the Ejichina Bai. And in the Ejichina Bai, Wundi was the highest title. Then Wundi was the authority. They were the highest title, then Wundi awesome. Awesome, not some for Ipoji Bai. Even now, I'm great.
anyị ejiri ebe gbasara ọzọ ibe n'Enugwu ugwu ọ ndị Enugwu sọ n'egwu na-echi ọzọ mpụ and ogwe ọzọ mbụ na rice title onye nna ya nọ chi ọzọ ogwe ọzọ nna gị nọ ya echi ogwe ọzọ yara ji mbụ ri rice title holder na be anyị ọ na-aba na-akpọ ji a na-elo elo olu igwetu agha aka ọsọ n'oge olu jegbo ji perform the rights of igbo ji so oriba na-eme na inwere ego mana ịkatara n'anya mana age egwu maka age nwezi ndị tọ Amerika anyị nwere ka isi agbakọ age arụkọ age pa arụ n'ede know your age na the title onye bụ ụzọ chi ọzọ nọ n'azụ so etu a ka esi gwara move mana igbo na-enwe anya mụ na ụmụnne m anyị dị tọ akpọji iwe ji dị tọ akpọji anyị dị tọ ejiri ọzọ same day ọzọ mbụ eze nne ya ọzọ mbụ ụzụ and ọzọ mbụ nwa Chinemelu ejiri na 2015 ka ejiri anyị ọzọ for the first time in the history of Enugu and ụmụnne na ejiri ọzọ mbụ before mana ejiri mmadụ ịtọ create a history at the same vein mmadụ ịtọ a ka esi ga-enye anyị right ịkpọji enwenye anyị right ịkpọji ma anyị ịtọ na-akpọji taa led by me as the leader so ndị ọzọ na-asọpọtụ ịkpọji ya ụmụnne gị ha nọ ebe a tata a na-agba anyị ebe n'ịkpọ ji a kedu ndị a na-enye ji a ndị a ekerisi ji a na-akpọ ji ndị a na-eke ji n'ọnụgụ all the villages are represented village niile presented and representative na ngwọ a na-enye ji ndị ada onye ada village nwa ọkpụ nke ebunye ji eze nwa ọkpụ o were ndị ọzọ eze village ma ndị oke ichie ma ndị nze ndị otu ọdụezi ndị ọzọ niile otu dị iche so oyibe na iwe a na-emerụ raund ọrụzọ ndị iwe aga na-eme so kedu ife ị na-agwa ndị mmadụ bịa n'ụbọchị tata ibe na-agwa ndị mmadụ na ka ha mụta ibe Enugu na-eme na ibe Enugu na na-eme anyị nwere usoro mmadụ mma n'ala Igbo ka ha mụta ya ka ha gomie ya ndị niile bịalụnụ Chukwu edube ụgwọ izu ha jide ka ha ejina ụgwọ agha kpọrọ onye mere onye ọbụla anyị bịa anyị esi anyị siri ebe fọma anyị eje na ogumuru ebe ya kpọji abụcha ji anyị ebe ehu meja bụ igwe ka eze pe si ebe igwe gara tata ebe for entertainment ọgụzi afọ otutu ya abụ otutu ọzọ mbụ eze nne ya Enugu nwụrụ and Igbo ji dị mkpa afọ otutu na etu ọmụ na-azọ ọzọ mbụ eze nne ya onwezi onye Enugu ọzọ eji ọzọ mbụ eze nne ya ezi ejiri ya ọzọ gị so nke anyị dị unik ọnụ Igbo ka anyị si n'anya weda amaka obodo adị mma onwere Igbo bụrụ anyị na-eme na mbala obodo adị mma Chukwu na-anọnyela anyị Igbo ọbụla anyị na-eme maka na nna m nnekwu mmadụ na this town nnukwu mmadụ mana village mana town ma ebe obi so ebe ọbụla ọ na-eme ọ na-enwe blessing dị okwu and ibe anyị na-eme taa his blessing sokwu o so nọ ebe ọ nọ here in spirit as I'm speaking self o nwere ike ọ ya nọ n'ime na-ekwuzibe nnukwu Chimsa Clem Mafo, Odu, Katuku, Enugu no no so as the second. So what you are one about Tata? Can they pop up? Enugu. Even about Omena and Adubo. One want to do to Kudia, I want to do to Kudia. Jaina, what I put a one was a dog.
for 1 month, which is to say now, Tabu 25th, I am watching. Once a time, the Jay on 28th of August. And the important aspect of it today, I watch a guitar for George Edina. I'm on the one at where Jackapul in the Nampo, up on main road. As I'm not even Joffrey Waken Butter. So I imagine I am at a poor. But I will be going to homage. Joe Waba, what's your chair, Batania? Don't you need it? I don't know very. All your days, significant, but attack I am blessed. That would be awful. Oh, we give up. I'm just saying, you boy, what you know, a level boy, teacher. I want an idea that 28th of August. An attack will be, I will just get her. And I got subsequently almost no more. One men and daughter, they see to go away heat your master proper. On the 28th of August, you go a wallet to put in the 29th, so you want an idea. You will get that. So I will go give her 29th. I don't know. Awesome.
You taking up one? Yes. You also need inside. Inenezi anya ina pundeze na ọsọ ahụmọrọ. Ojú ọtụ egwu ọzọ mbụ na ya. Ọzọ anyị n'ọhị. Nwaki bịa. Odu. Ọdụ enyi. Nzegbesi. Ekwenu, ibe anyị onye ọ dịkwa ya n'onwe ogwu onye ọbụla paakị moto ebe abụghị ebe a bụgharị anya anyị na-aya ya obido Professor One. Watcha ọsọ mgbe eze na-ebute ọfọ Enugu ugwu a ndị ọ mụrụ anyị hụrụ mmadụ ya wee sị ya nnọọ I know Batari, gentleman. Also, Honorable Sylvester Odinjo. Ayaka seni aye meche kiasi ya man. Jidengwa. Dia bali aku kena mulai reso mulai bali. Lalu muncul. Ai bali aku as. Shake ya baba tu, also tu ko. Please, the owner should kindly remark immediately.
akwa n'ihe ikwu bịara mkpọji taa anyị kpọchaa ji anyị mechaa ibe anyị na-eme ya ka mkpụrụ ọbụla dị n'abịa apụọ ilo ji ọvụ abata anyị mee baa n'obu ndị abịa abịa ibe anyị na-eme ndị anyị emere amara ndị anyị emere ihe mgbasa dị taa enugwu ekene m unu mụọ ọnụ
Uchewara, Chairman Managing Director, Anambra State Broadcasting Service. Nze, Ezudo, Chief Ezudo, Elumopuna Omoro. Ndị na-agbọji na-agba ohe kịta ọzọ mbụ eze nne ya ọzọ mbụ eze nne ya Enugu ukwu na Ụmụnri ọzọ mbụ ọkpụ ụzụ Enugu ukwu na Ụmụnri ọzọ mbụ nwa Chinebelu Enugu ukwu na Ụmụnri. Anyị na-ekene ụnụ, anyị na-ekene ụnụ. You're welcome. Because you're here, check. I want to make a little so you can this is what I see right. Udobuna alienu. Anyị bụkwa mbatari oke ọkpa na-aghọta akụ ichere ya pụta onye asị na ya ka a na-asọrụ ọrụ omenala ka ndị dara ịnụ anyị. President General Urokwe Community Development Union ọzọ anyanwụ Injinia Dan Nwike ọ na-aga ebe ebe Adama Enugu ekene m unu Enugu ekene m unu Enugu ekene m unu eze Enugu ukwu na Igwe Ụmụnri ndị Enugu ukwu na-ekene ọkwa n'ọnụ izu na anyị ka anyị bịara PG gị na ndị otu anyị na-ekene ndị nze nọkwa ebe a afọ m uchu m na-akwụ ndị iyom anyị na-ekene unu Enugu na Nnọfịa ekene m unu Enugu Agidi Makanụ aka mkpịsị na akwụkwọ ekene m unu Ọkwashukwu ekene m unu Enugu Ezike mma mmanụ unu anọkwu ya ndị Urokwe gwara odu si ọnwụ na odu bịa tata ka agwa ndị Enugu Ezike na ala ha ka dị ebe ahụ ha bịa were ihe ọkwụrụ ya anyị na-ekwu ndị Enugu Ezike jekwara ndị Urokwe ka unu were anụ unu aka ndị Urokwe dị ya sụọrụ rienu ọkwa ife anyị bịara ka a na-achọ ibido maka unu n'anya n'igwe anyị gbara mmiri anyị rezu kama na anyị asọpụrụ igwe maka onye sọpụrụ ya ife ọzọ bụ ike igwe unu nwere ife anyị bịara ji a na-akpọ kwa arọ ana ọ na-adụ nwa arụ ọhụrụ anapụta anyị mee ife otu esi emie kọwalụ ndị na-anọrọ arọ gara aga ife a na-eme ife gbasara ịkpọ ji ọya ka anyị na-eme anyị mechaa ji anụnwa ụnụ ife odu nkata ukwu kwuru mgbe anyị nọ n'ime nkwọ ọ na-arụ ndụ nkwọ na ọ bụrụ anyị mechara ebe anyị na-eme aka mkpụrụ afụọ ji ọgwụ agbata ọkwadị ha ọnya bụ ihe anyị bịa ka anyị mee ife ndị ọzọ nne ya mụrụ ya ka anyị wee na-aga n'ihu ọ na-aga arọ dura na ọnwa dura na ọnwa ịtọ na arọ ọhụụ eze Enugu ukwu na Igwe Ụmụnri na the traditional council na ndị nze na ọzọ a na-anọkọ kwuo onye a ga-achọ ka ọkpọ ji ụrụ nwa ihe a nọ na ya na ọya bịapụtala anyị karịziri ewee sị
ka a na-emelite ka a na-emelite ka a na-emelite. Ọ bụrụ na mụ na gị na otu arọ gara aga ka anyị nye onwe anyị nke a iburu ọjọọ kwuru olu n'ọnụ a sị ka a na-ekwu ya anyị abata ebe a akwọcha aka ọka na-eze ọ bụrụ na anyị na-asị na ọ ya abịa na ọka na-eze otu si akwụfa maka anyị kelere eke wee sị na ndị ahụ pụrụ ga-akpọta anyị iji mana ọzọ obodo ha n'obu anyị n'obu ụbọchị ọ ihe ebe ahụ ewere si onye atọ mana onwere mgbe ha eji wee kpọta chịta ịtọ ọrụ pụrụ ya n'ofu onye a na-akpọ eze ọzọ eze nna ya na-enye ka ọ nọ ụdị afọ ọchị kedu ụzọ okwe ya ife anyị na-ekwu na ụtụta nzu akụkụ gị nwere ọjị kedu ka anyị na-ere ọjị ọrụ ya mmepe na-ebusa ya na ndị ọzọ onye ihe I don't know what for. Asị na iwe ekwu ozi weta ka ntụ ozu nke m nata dị ya nata na okwu atụ egwu anyị adịghị etu na eche adara agwụ agwụ eze ndị ya na ụmụ na nwanne elu na obi adụ ka eji ọrụ na eze ya adịghị eji okwu atụ okwu ya adịghị eji ọdụ nkata ukwu ogologo ndụ adịsịgo na ọdịmma ịba afọ ire nwe ọnya a wee na-asị na anyị ga-ayọ eze ndị ya o nwere ọjị ọrụ so na eze lekwe na anya ozugbo ọnụsọla eze na-achọ ka ya wepụ mfe eze Enugu ukwu na igwe omoro o wepụzie ya okwu nke ya eze ndị ya welu odu nkata ukwu Gabiano. Eu não vou usar aqui.
bidoro ọhụrụ ọ bụ omenala ya na-eme anyị ga-ekele Chukwu na anyị bara arọ ọhụụ elimeli a na-akpọ New Harvesting Season. Ọ bụ Chukwu ka anyị na-ekele a na-agụ oge ndụ nwanyị ọganihu onye ọbụla. Ji anyị na-akpọ taa bụ iji gwa ndị Igbo niile ụwa niile na ji ọhụụ aftago ahụ ndị Igbo nọ n'isi Igbo ọwa na-egwu ka omenala esi na-aga. Na ihe anyị na-eme bụ ka anyị kọwaa na ji ọhụụ na ji ndị niile ochie dị na be anyị Biafra ka anyị wee gosi nke ọhụụ. Ji ọhụụ fụtazi ya egochete ji ọhụụ ewere gbakọrie na abịa eme ndị na-eri na-ewere eri. And tata ụbọchị anyị na-akpọ ji ome owu ọnwa eji kpọọ ji anyị ji ọnwa asatọ bụ omenala anyị dịkwa maka iri ji ọhụụ. Ịkpọ ji Enugu kwuru ụmụ ọbịara ọrụ adịrị nọ 944 and check the history a na-akpọ every year. O wepụta na agbụgbọ ji 943 years ga owu dị 944 years Enugu na-akpọ ji ịgbakọ ya is almost 1,000 years. Iwe ewu ndị omenala Enugu ọdụ obere ibekọ ọ an enviable record anyị nwere. Ndị ọzọ na-agwa ebosiri na social media ndị mmadụ na-asị ibe ọwa eziokwu anyị nwesị na ọ dị rekọdụ ndị ebe a na-aga ewu. So anyị na-ekele Chukwu na o mere ka anyị dị ndụ ruo taa. Ịbụ ka ma ndị gejidere ọrụ ma ndị gejiri imi ma ndị gejiri anya ọ bụ ibe pụta anụ abụrụkwa na abụrụ mana otekwa aka omere ọ bịara nke bịanụ anyị esi mana anyị na-asụ na ihe bịanụ na ọrịa mtụ anyị onye bịanụ na nwaanyị China mecha ya ebe o si azụ iwe ọbụla mere China ara alasị ga-agwa lasị nọ biko anyị na-ekele ya nsogbu ma ọ bịa nyere anyị aka ji ọhụụ anụ nwaanyị na maọbụ pụtara anyị nke mmiri pụtara anyị ndụ. Ana m adị n'ọjị na agụ onye isi anyị His Royal Majesty Eze Enugu na-achị anyị ọfụma onye ọwụwa na ọkpụ maka gwarụ ana m agụ ya ya na bie na ogwezi ya ana m agụ ndị na-esu ya bụ onye isi ọnọsọrọ eze bụ omenụ bụ onowu Enugu kwuru ọ lia mana ọ na-achị anya ọfụma gị na ndị be gị a na-aga ogologo ndụ na-alụsi ike. A na-agụ osote ọnọsọrọ eze na ndị ọzọ niile odu ụmụnri ma ndị ọzọ odu ụmụnri odu kata ukwu ọ na-enye sọpọtụ dị egwu ebe ọnọsọrọ eze nọ ọkụ ọ na-onye ọnọsọrọ eze nọ ya gwa mana ọ nọ ọkọpụtara ya mma ọya onye ọbịa mere be anyị anyị na-ebi ebe nwanne odu kata ukwu a na-aga ihe a na-ekele ibe niile ndị ọzọ na ndị nze Enugu niile n'ebe na kọlchọ minista a na-adị kọlchọ minista mgbe anyị ji wee nwee ewu ndị ọkụ kọlchọ minista na ọ na-awa ọbịa ọ bụ na ajụ onye ajụjụ gbasara Enugu ọkọcha nke Enugu ọkọ ọnụ maka nke ụmụ onye gojuru okwu ọtụ ogbe Enugu kpọọ maka nke Anambra enyerọpụ onye ọkpọ maka nke ndị diaspora ọ na-akụkụ nke ahụ okwu ọtụ ogbu ya. So ama gị na ndị be gị ogologo ndụ na-arụsi ike ama kelekwuo ma ugogbuzu ya bụ sekretrị ndị kabinet ọ na-eme mma onye ụlọ ozu ọrụ hazi mmadụ ama gị kwu enweghị ewu egwu ọ bụ na be anyị ejiri ọzọ mkpụ ịtọ sizitiri ọzọ mkpụ size enwere ugwu bịa ndị sistem ọzọ mkpụ ịtọ bụrụ etu ndị Naijiria Igbo besi since ya fọwọ́ ní ẹnu n'ogun náà mẹ́kọ́ ọmọ náà wọ́n ti ní ọmọ ẹ̀rọ sí gbà n'ọgbà kristi ya nọ n'antị ọyọ ẹ̀kọ́ gọọmenti àná ẹ̀kọ́ ẹ̀wé tí ọzọ mgbe sọ ọmọ ẹ̀rọ Enugu ní ẹ̀wẹ̀ ẹ̀zá bí ẹ̀wọ̀n ọlájà aka ọgbà ọmọ kọ̀ ama gị ya òwúrọ̀ pọ̀tà àtẹ̀wé sí Igbo Yorùbá wọn ọzọ ya ẹ̀mẹ́ ẹ̀wẹ̀ ní ayé that prerogative ebe ọ bụ na eji ọzọ mgbe ọzọ mgbe ọbịa mẹ́rẹ̀ pọ̀ ji led by nwa ọzọ mgbe ẹsẹ̀
isi akwụkwọ ịnọchiri okwu ofufe nna anyị ọnya azụ m eletakwu nna anyị bụ chief Godwin Okoye Egwuatu onye ọbụ na mbala anyị dị mma ebe ọ bụla ọ ya adị ya mma ebe niile bịara ebe taa a na-ekele unu ugwu ọ dịkela onye ọbụla mma ji unu fụrụ ji kpọba ji ọhụụ ebe abụzalụ kamen market ọ nke mma ebutele ọya abalị my digital pidgin a na-ekelekwu ọzọ bọni nkwa ọ na-wetụrụ ya ọzọ bọni nkwa ndị na-ese ndị meseji si kedesi agbasị ọzọ jiri ọzọ ọ dị ọzọ bụ mekiri n'ọnya ga ije tiri ya ọzọ ahụ onye ọma na ọzọ bụ echie ọ na ama na echie digital pidgin a mekere gwa mba ndị ọzọ ma DPO eme DPO in bank mụnwa si na na akpọ DPO amakwa DPO aba dị maka onye ya bịta onye ya na koodu nwezi ya bịa na akpọ dịta o wee bịa nke n'Igbo DPO n'Igbo Igbo n'Imo nwanne anyị nwoke o sikwu na saịdị Nsụka bịa so a mekere ya DPO nnọọ a mekere gị na ndị be mgbe na-aga egwu ụmụnne m na ha na-akpọji ọzọ mkpọkpụ ụzụ gị na ndị be gị alụrụ mma ọzọ bụ nwa Chinemelụ gị na ndị be gị alụrụ mma na ibe na ya Chukwu na-akpọsị anyị echi ogwe ọzọ mgbe anyị mụrụ ka anyị chịkọba ncha n'ụlọ iweta ogwugoto anyị jee ogwe ọzọ ọ bakwa na anyị sịrị na ndị ọgwụ mgbe ịtọ jiri ọgwụ ọzọ ịtọ o wee dara biko enugwe kene eme unu ma ọnụ zọ ịmana okwu na-abịa arụ ọnwụ nke mekwute ezi bidozi enyemaka awa nụ ọjị ọnụ ma ọzọ mgbe eze nne ya biko ewetala ya ọganiru ewetala ya ụba ihe ọbụla ịwa ya ọchịrị ewetala ya aka abala onye a na biko mgbe m na-agụkwu ọjị edotekwa m ndị ụmụnne anyị ma ndị agụ ugwu ma ndị Enugu Agidi ma ndị n'ọrịa ma ndị Enugu Ezike vileji m eweta niile na-ekiri agọrọ biko arụghị na-echekwa ụlọ onye ọkpọrọ naanị ahụ unu bịa ya wile mụ na ya nọ ọnụ ndị mmadụ ya na mma n'amaghị okres onye nwe anyị tụọ dị eze ndị ya ọzọ mgbe eze ndị ya ọgwa mmịa eji mara elu n'ọbụ na-ede ngwo na iwe na-ede ngwọ ọ mmịa nwụ ka ndị ekele ndị a na-enu besoro anyị anụ ụmụ besoro anyị ṅụọ mmanya anụ ruo egwu besoro anyị ṅụọ mmanya anụ ụmụnna m tekwesịkwuru anyị ṅụọ mmanya na-egwu agụ usoro anyị ṅụọ mmanya ala Naịjirịa niile sosoro anyị ṅụọ mmanya ọzọ mgbe eze ndị ya DJ daalụ ka anyị na-ekene ọzọ mkpụ ọkpụ ụzụ anyị na-ekene gị na-ekene ọzọ mkpụ Chinemelụ anyị na-ekene unu ka unu mee taa ka unu mekwa ọzọ ebe unu si weweta ihe unu ji wee mee ihe na mmaji bụrụ mmaji o onwere ọjị fọdụ Yeah, man.
The former president also Enugu now also the Onosoleze Unanya Unafu the traditional culture minister Onya Ebube Aneme Ukolu secretary does Enugu Unumalia as Okwa to Enugu na Umuru Unekwaja unakukondu Fana Zenya Makaka Webola Niji the PG, the President General Enugu Community Development Union of Kafara Weba so Onyelo Laka Uneji Tere Udele Eze Enugu na Igwe Umuru Iwote Debe Iwote Nke Onosoleze Wejelu Osote Onosoleze Wejelu the cultural minister Wejelu Ugobuzo Iwejelu Oye Moji I now say if I came in with His Excellency Ambassador Elijah is Ambassador of the Federal Republic of Nigeria. Ambassador Elijah Onyama, I now say him now. Super civilian, PhD. Yoku, ndị na-anabel na anyị aka, ụmụ nwaanyị niile ndị nọ n'onye ọdụ aka nọ. Anyị na-ekene ịgbaka ịgba. Ka anyị dị nọ nya na isi ụmụ museum o kwere anyị nkwado ya ga-abịa ha wetechego bigonu ntị Adosi No. Just when you are getting ready with your power. Oji. Uru never.
Uruomo. Orofia. When the traditional council, when they use them, when they are dear power. Oh, I omit the cabinet. Oh, Madam, because the cabinet. And I made this pronouncement, the information okay. And you no money changing that you will tell now. You no money changing. Therefore, twice poor that now I guess we no door. Mmadụ na-atọkọ ọjị lọsọ ofu onye si na metụta ahụ arụ ọkwụ na-ege ntị na-ekwu kabinet nyere anyị ọlụsoro eze beje eze nne ya nwa Chinamelụ Odu Nkata Ukwu Ọbụzụ
achọrọ m iji obere a wee kelee papa oke mma na amụrụ ọra o nwere amụma anyị malụ gboo anyị kwuru enugwu ukwu ama n'ihe Chineke nyere anyị obi na-ekwekwe oke nwa na amụrụ ọra esiri anyị na nkana gị na Chigide mgbe wee bịa
Biri ya na kita. Apa masa aku udah saya. Other one they go now. Make him back there. We'll put him back. Hey!
So, His Royal Majesty say, no right now I know more than 30 minutes. Ya que miliaka. Elugu makano. Elugu muono. Elugu zuono. His Royal Majesty. Yeah. Ese elugu kuna igwe umuru. Igwe ono na mpuma agwaro. Onye nnodo anya mpuma onye n'enyi. Yawa na afuku maka isi elugu. Ọkụ na ọ ya afụ maka akpanata nyekwu onye nye. Okwu eze ka a na-ekele eze Enugu Ukwu na Igwe Owuru, a na-ekele okwu eze Enugu Ukwu na Igwe Owuru maka isi ọnwụ kịta anyị agbasa. Isi ọnwụ kịta anyị agbasa. Ọrụ sọrọ eze osote Onosoleze anyị na-ekene gị na-ekene the cultural minister, the one and only cultural minister. Yes, and the one and only ambassador Enugu Ukwu nwere. Ana m ekene gị. And the youngest. What ambassador do you want? Nigeria chief. What do you want? Can I follow them? Ezennia. One woman, I'll tell you. Since you were Malife, Adam Aquama, Akama Batara family, and then also one after feet call, and follow achieving. I make a know. I make a know well. I will be able to how much else? That's up to that. I make a mission. And then Ambassador. His Excellency, I salute you. You were one wrong with the animal. The youngest professor ever. Yeah, How you go? The digital PG. And you're making a DPO. Thank you for coming here. The traditional council, Ndunze, represented by Uchumulako. When the press never I make a coon. Do you take an when you were about a computer?
erugbo ekene m unu ma otu anyị si emebu bụ na igwe zie ozi na onye ga-akpọ ji na-arụ ọbụla dapụta anụ eme ka ndị anwa mmanụ mee ka Enugu mmanụ olu na nke igwe wee sị o nwere ka ọ dị na anyị akpọrọ ji maka anyị ma ihe na elu na ndị ọya kpatara ndị ụfọdụ ji wee filie na a na-embarasị ka mba anyị na-achọ ka anyị mitie gọọmenti standard so na eze nne ya na ụmụ nwanne ya ejego kpọchaa ji wee sị ka fa bịa gwa onye zi ikpe ozi na fa emezugo ozi ezi ha ọnya wụ ọbịa bịa taa ya majesty na-akpọ ike ọja niile bụ onye ji kpọrọ ọ bụ na agụcha ọjị igwe gụnye onye ọbụla ndụ gụnyekwu ndụ kpọrọ ji ndụ gụnye Enugwu ndụ igwe permiti ya gwa ndị ji kpọọ ji apụta gagwa igwe otu esi wee kpọọ ji igwe bless chazi afa anyị agbana otu a ga-esi wee mee n'ife ndị ọzọ ga-apụta nụ so ya majesty na-ekele gị Chana na na aya macha na na ona to leje ne nke aga that side nke aga this side ana agwa chukwu n'aka otu onye tụmụta ọka nke ndị ya aka anya na-anọ ndị ya aka ịtọ ndị ya aka isii mana ibe a na-agwa chukwu na obi ya dị ụtọ ụtọ o nwere anyị onye bụ mmacha ala ọ dụka o ruru ebe a unu awachakwa ala ọka ọ na-aga unu amara ihe menụ ihe menụ na ụtaksị igwe na-ekele mkpu ya o nwere onye o nyere ego ya rara ya mmiri ya ji eje mmiri anyị chekete ka mmiri ọgbacha onye ka ya agbacha ike si isi ke banye obidogo n'isi ya kwuo onye o nyere ya m ego adịkwa ka ọgịga ọ tụrụ nyere ya wee na-adị egwu agụ onye nyere ego mmiri tata onye ahụ na gwara okie onye ahụ gwara okie ije ruru isi ogwu dị akụziri igwe na-eje Enugwu mma mmanụ Enugwu mma mmanụ Enugwu mma mmanụ ka ọ gwa
udola na covid anyị nọ n'ime ya kwuru mma kwuru ndị mụ na ha nọ ndị ọzọ gwachara ọzọ abana nke akpọji n'ime arụ a senetọ abana wee nọ na ọhụka ihe tu wee do ọkpọọ m tụ m jikogere nchọwere ya akpọji bịa akwa anatagwu ya ntie amakwu ndị ọrụ anatagwu tie tụkwụkwọ mụ na ndị nze na ndị kabinet nọ ebe a ka anyị na-anọ ebe a ka anyị na-anọ mgbe udu mmiri aka anyị nọrọ ebe a nsi odu n'afọ na-ara akpọji n'ime arụ a ntu mmiri ntu ezi udo na-ara akpọ ji n'ime arụ a ya pasị ọ nọkwa ya n'ihu abata eluigwe ibe ọ nọrọ ya masị m bara ọ ya awa alụ nsị ka anyị esi n'ihe ọtị maka na ọ na-akpọrọ ji na onye eluigwe ugwu riri ji okwu na ọ ya agwụ ka ha kwuru ezi onye nkwụja ozi nke kọrọ ezinwu na ji ọhụụ ara aba na nkwa anyị ji ochie wee nọzalụ na ya lele agụ ewe egbu onye ekwudo onye wegwudezezi ala ọ dịkwa mma n'ọhụ nsekwu nnu ka anyị etinye ihe asị na ya emie nke loki nke ga-eti eti n'ọnụ Igbo na ọ ya abalite ebelete asị na anyị atụ ji ndị nọ n'ụlọ ya atụ ji anyị eji wee je nkọ onwere na-atụchacha n'egwu onwere apụtara obi ihe ụlọ n'Enugwu last week. n'ọjọọ owu ụbọchị ọmụji okorobịa bata si na ya nọ na asị na ya eme ihe loki na ọ dụkwana ya ka ya ya emegbu ya nti ya nwa m ya ọgwa loki na amụka na ụbọchị adịrọ mma wezienụ ka hụnehure dị wee ma ka hụnehure ya adị ngwa anyị ọ ya adịrị gị mma o biko bịa kegbere ọjị na ọ ka m kwuo ibe kpatara anyị nọrọ ebe a and o wee ji kwuo mmiri chọta ede ọ bụrụ mmiri nke ọ na-asọrọ ọra ka o ji oge ka o jiri ee ka eke na ọjị o onye soro eze ọnọkwa yali na-aghata ụnyaahụ igwe mụrụ akwụrọta obodo ọjị igwe nyere osote ọnọ soro eze good egwuji onye chezie ndị a nye cabinet secretary uwe were ọjị nye isi onye ụgwọ onye isi onye n'ebe a ndị isi onye ebe a were ọjị nye onye na-akpọ ji tata ite nọ n'ọkụ ejekwa isi kenki na-enye ọfịta na ka ọ ite na okoro ọjị uru ọkọ na avọ m ọjọ ka wọ dị ya ambassador ambassador okay we're the ambassador ike were dekwa pg ọjị ebe kwa ọta akwa oke ichie imi ya nọ oke ichie igwe were ọjị wegara ituru dị egwu oke ichie ituru dị egwu dị ọgwụgwọ
you police not around here. Onye na ye jin ekpokpo nuwe na no. Yo ma ye melo onye now. Unu na na akpoji aro unu anka aro unu ya na akpoji ka aro na bia bia. Ai we na ekwu ibe ai na eme o iwe chukwu si ai mewe ka ai na na. Ai wu ndu nu. Onko onye mala alo nya me ka ai gbalu ka ai kpo nya kita. Onye ka ji wulu ndu ndu. Anya yọrọ ahịa enye anyị n'ọchukwu ji esi anyị mere n'ọgwụ. N'ihe anyị na-eme ka adịrị na anyị na-asị Chukwu na otuto dịrị ya na anyị nyere anyị ji ọhụụ. Ebe ji ọhụụ a bụ pụtagolo wee bata na Enugu Ukwu ụdị ọkpala mgbe. Onye ọbụla chọrọ iri ji ọhụụ ya liwezie no. Ma ihe ya egbu mmadụ na ji ọhụụ na-ewepụbu ya. Ka ọ na ezigbo nze. I have to do but all done, I can't really go to your on a galakazi. That is good to your I'm buying a your I don't know. But no credit. Bit of our How do you do the township? How do you do the township? That's really good at the township. That's really good. That's really good at the township. Okay. When I got to read, I don't buy it. Even go away. Oh, my God, but that's not my apology. Boy, I don't know money. Do you know money? Do you know money? Do you know money? Can call you Nakako. You know, only Poliaka. And then, yes, a young man, only you can't come. Where was you point off, ma? The bullet, or the bullet. Within 6 months of what I did, a very permanent secretary. Yes, a very permanent secretary. I'm going to go. God, your work, and oh no, go through. In a lolo ibo, in a long kaka, Uniavo, or Gadiru Yabatani Unana. Any good go I will not be on your ever Gogondo. Oh, Gogondo Kateke. Gogondo out of the league. I can never like your going about here, of all the 85. My mother, the past 50 years, all over. On a time at all 3 days, I'm out to about Agava. On a time, I'm out to about Agava. Wouldn't have Vanyatoron, you like your Okundo. Oh, yeah, we'll go in at Oku, and that's a work now. That's not rather. No, no. Because you know, you're going to just know you went no kind of handle. Unu ya nondo, unu nino ya nondo. Ogori ye mmadụ, aya mwizi COVID after chala. Ya tuke ngwe. So mmadụ wee bịa wee pele. Oje si America. Wee gwa so ngori we. Unu aboro do ngori we na-eme ndị bayị na America. Aya kwa eme helu echi. Wee kwa ndị ebele ndị America becheche. Wee gwa iwe aka na na. A na-eme ya, anyị na-emechitekwu ndị ara eme. Ndị police COVID ada kwa good. Aya kwado. So ahụ na-ebe ebele. Ọ bụ eziokwu na ọ na-akatakwali atụwe. Akwụkwọ 1 or 2. Ana ịmụ na ebe ahụ ya. Ogwu nọ n'orike dị ya. Ma nwoke dị ya ma nwaanyị dị ya. Ma anyị aka nụrụ akwa mmadụ, anyị agwụ na anọ. Anyị agwụ na anọ. Ndị be anyị nọ n'ebe ahụ anyị ara anụ akwa ahụ. Ihe anyị na-emezi ebelede anyị Chukwu ka banata ka anyị kọọ ka ihe si be. Onye ọbụla nọ ebe anyị akọ akụkọ maka COVID a. Ka otu were mee, ka otu were dị. Anyị anọ ndụ ka akụkọ ya. Odu ihe anọ ndụ ka akụkọ ya. Ambassador ihe anọ ndụ ka akụkọ ya. Omezi ihe anọ ndụ ka. Ọlọdọ ihe anọ ndụ ka akụkọ ya. Okwuata okwu ihe anọ ndụ ka. Anyị niile anọ ndụ ka akụkọ ya. Ọnụ mgbe anyị na-ewu di m. Onye malaria mere ọ bụrụ n'ọkụ. Onye dọtọbụrụ lọta aya dọbụọ ya. Anyị makwu na ọ nwụrụ na dị ya n'ụtụtụ n'ehi n'anya elu ụtụtụ n'ọkụ. Anyị ji nwayọọ
malụ ndị covid gburu covid agwakwara ajọ ihe na ọghọja ka ọnwụ ma ọ covid gburu mmadụ ma malaria gburu mmadụ ma ọ ọrọ ngwa ọnwụ egwuọgwa nke ọnwụ n'ime arọ anyị na-akpọ ji ogwe n'ibe anyị abụrụ na be anyị anụrụ okwu na be anyị nke ọlụfụ ụnyaahụ bụrụ mgbe anyị na-eme ibe na obu ọkpala anaka ama na Enugu enwewo minista Enugu na-enwe ndị kọmishọnas Enugu enwego deputi gọvanọ mana ọzọ n'ime arọ ka anyị nwere ambasadọ obere mmadụ very articulate fine man youngest in Nigeria ambassador ekegbu ekenye Enugu ukwu very handsome, highly disciplined, very intelligent. Onye amari ya ko Kanjonu na jidu. Onye awa ambassador anyị ọdụkere ugwu ti adọ ọgwọdụ ọchara acha egwu ọnọrọ apụ anyị ibe a na-ebezi ebele ka enyi ya good posting onye dị nkenye kojere ọgwụla ambassador tupu anyị niile ya adịghị ibe anyị eri arụ n'aka anyị anyị azụrụ ụmụazị anyị anyị zụchara bụ azụ anyị tupu abịa ma tupu ndị ụlọ anyị na-ekele gị n'ime ka anyị dị ndụ wee na-ekwu maka ji ọhụrụ anyị elie n'udo anyị rụọ ọnya rụọ anyị elie anyị osu ọnya nri anyị elie anyị esie n'igbugbu anyị elie ọchukwu ka emere n'ọgụ ọkwa na ndị m ka anyị na-eke ọjị ọrọtụ tata ka anyị ga-ekenye ndị ọzọ ọjị mana mgbe ụfọdụ ka anyị na-elote na anyị nwere ụmụ nwanne na-agụ nwee ụmụ nwanne nọ n'ọhịa nwee ụmụ nwanne na Enugu Agidi wee nwezie ma ndị Enugu Ezike ma ndị ọzọ niile mana bọsị anyị ya agụzi arọ ha ji onye ọnọ ya ji ya eli ya tupu ọbịa ma Enugu ihe anyị kwuru anyị arara awọ mmadụ ibe onye ka anyị ụlọ ndị n'imere anyị Chukwu biko ọjị eji n'aka oge ma nwunye ọjị udo ọjị ọganiru ọjị ịfụnanya ọjị eji eto ọba nsọ eji ọjị ayọghị ibe ọgụ nwe ọjị a ihe atịa n'otu ka anyị taa n'ibe ma ị gọziela anyị ya anyị ata anya ọzọ na abụọ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị asịna a na-eme ọnwa ka a na-eme igwe gọwara ọjị kwuo ka akwụsịrị igwe si wee jebe a na-asọlọrọ o wee fe lụọ wee na-agụ igwe ka ọ na-agụ ọcha dị igwe na-ewekwa na-asọlọrọ na ọnwa nke chọrọ na-eme n'azụ ụlọ ma maka iwe ka anyị mee kwụ ọsọ si ebe a pụọ the ambassador. Ambassador Abogan no woman is what I do. Attack I know when she the Kisana. On a line, on a line, every year you knew wood. Bye bye. Don't hardly have Mike Ramuno. I get a hand on you. You got Omar Sika.
na ka abịa kene n'ọrụ onye ebe alụrụ ọfụma na okwu kedu ọkwụ ọzọ kedu nwachiri ebe bịanụ na eme ngozi ntụwanye bịanụ ka a na-afụ unu Agbawo eburu ọwọ. Ekwu ọjị naanị ha ike. Jide na mba ga-ebe enyi. Ọ na-agụsị ya tiri ọnwa ọzọ maka ara na-eyi. Ndị nọbe m n'oyi gere eyi. Oke. So na igwe mụrụ. Eze nna ya. Onye ka ọ gwara ka kacha ebe niile a na-eweje a na-eji ejebe igwe ya na ọjị bee mmanya na eji igwe ụmụnụ ogbu eze No, ibe anyị nọ onye jere ibe ha ozi arapụ na n'ogbu onye ma wee jekwere nke dị egwu ije ọdaligide anyị agụrụ m agụ ma wee jiri aka naba ya eme ya tupu ọrụ agọzibe ana enugwu ya ejebe unu ndụ o nwere ibe ya eme unu ịrọ ka anyị na-ekwu maka ndị onye gụrụ aka hụrụ kpọrọ ji aka obere ọnwa isii eme ya permanent secretary federal ministry nke ọhụrụ unu na-eme tupu ya eti aka n'imi ọ na-agaba mma ụmụnnu ka chọọ young people unu ya zụcha ụmụnnu ba mma unu zụcha baba wee zụba unu nọrọ ndụ nwa ọrụ ibe anyị na-ekwu ibe anyị nụ onye ọbụla sị na ọ ya adịrịba mma o ọ ya adịrịba mma o ọ ya adịrịba mma o anagwa m unu aka maka ọmụike ibe unu mere ayọrọ unu ayọ akarị ya aka azitere m mmadụ n'ọwa odu ka unu ya gbaziri wee iwu wee bịa si were nchekwa aka mana abụkwu na igbo gidile aka enu ọ ya adịrị unu niile mma o ka anyị na-egwere unu ọrụ ka anyị tọfụnụ ha ọrụ Ogbueze, adụkwasịrị nwaanyị ya mgbe mkpọji igwe ntụ adụkwasịrị nwaanyị ya mgbe mkpọji nke m ibe a na-enye Cabinetis ndị ọzọ bụ everybody ndị iyo ọ ka anyị kene Chineke ya eme that love and unity na-aga n'ihu mmụọ mmụọ prosperity ga-esi so biko ọzọ bụ eze nne ya biko igwesi ka ewere nke asịrị dee n'ọnụ ọzọ bụ nwa Chinemelu ọzọ bụ akụ ozi ọzọ bụ nwa Chinemelu ogologo nwa just like Chineke nyere the youngest ambassador biko dee men God bless mgbe a nara agụ ọnụ ọ na-adịkwa ka a na-ekute mmiri ebe a gwara na anyị agụ ọnụ na ha na-akarị 20 persons ya abata ebe a ma ọ dịkwa ka ọ dịkwa dị less than 20 ọkwa 2 less than 20 oke so na ihe m nwere ya ezu ọkwa ya ezu ebe ọ dị 2 less than 20 oke Ogbueze ọkwa ya aṅụọja mmiri ugome na ọsịsọ maka mmiri a na ugombuzo chọrọ ịdọtakwuwe ego bọọlụ unere ga-ekwe enugwu mma mmadụ na-ege ntị ibe anyị na-eme dị cultural ibe niile anyị na-eme ebe a dị cultural ka mkpọlite ọzọ
ekene ndị ekene okene tekwu onwe otekwu n'anyị olu ekene anyị anabata ya okwu atụ Ogbueze Yeah, hey. ndị kpọrọ anyị Peter Well, yeah, cover your face. Order. Silva Mela Amaka eje Ndị na-ese n'obodo ụnyaahụ ka m fụkabasị enwe akwado ndị isi na-ese foto na ubie na-akpọ edebecha eji n'akụkụ debecha ibe niile n'akụkụ mma na ba dị nkwadobe na taya ụta ma gbacha onye ụkwara nta ọ bụrụ etu anwa Enugwu si akpọ ji ka ba si wee kpụ ya mana nke dị iche etu nke esi dị iche bụ na ọ dị ka a na-akpọ ji igiriga ya ayọrịrị ma ọ bụrụ na mmiri ezoro ezo mana nke ya bụ na o ruru elu ma ya bụrụ na o zoro ezo nwa egwu anyị kelele unu anyị kelele gị ibe gara ọfụma ndị nkwọ pụtara a na-ebu ụmụada ji n'ogbu ji zuru onye ọbụla igwe o zuru ma ndị kabinet o zuru ndị ọzọ abụrụ ụzọ biko sikụkwara na ya aka emechakwa nke a wee bịa sị na ya aka pibi ya ọnụ site n'ịbịa fee homeji bịa fee nru na isi Enugu ukwu nya anyị na-achị Enugu ukwu wee bịa pee homeji ọnya ka ọ nọ kịta na-eme ka anyị kọọrọ ya ka anyị si wee jee ije anyị jere dị mma ụkwụ akpọrọ anyị o nwere onye daa n'ụzọ anyị si Chineke nna ekene dịrị ya anyị na-ekene ndị be Egwuagu Chineke ekwugo igwe solukwu ọkwa ọnụ bụ ọnụ nna ya ba ikwuru ana n'oge na-anapụtara anyị Chineke okwu ngozi ahụ i nyere ba sị na arọ na-abịanụ na ọganihu ya abata n'ezinụlọ unu udo karịrị udo ya abata n'ezinụlọ unu ka Chineke gozie anyị niile anyị nwa bịakwula abịa na ọ na-aga ọbara ikwe ọbara aka odo ọ ya abala anyị ncha niile ekene m unu Enugu kachanụ daalụ no So, can you tell the significance of Oh, well, Ipoji is a very, very wonderful festival. You know, as the Igwe rightly said, Igwe is proud. He said that, permit me to use my dialect. So now the importance of Ipoji festival in Enugu is you need to bless the new yams before you eat them. That's the major importance. So, as a other title, what are you telling the person that performs the Ipoji festival today? Oh, as a titled man, I'm saying a very big congratulations to him because he has done well so far. Because it's really wonderful. Despite the situation of things in the country now, he has been able to do something well. So I say a very big thank you to him and his brothers as well. Thank you.
My name is Elijah Onyagba. Sorry, put ambassador, please. My name is my name is Ambassador Elijah Onyagba. So, can you tell the significance of this body in Enugu? It's good to speak in English, but sometimes I'd rather talk about Ipoji in Igbo language. Ipoji bụ omenala dị n'Enugu ukwu. Omenala emebe site na mgbe ruo na mgbe. A na-eme ya kwa arọ. Ife Ipoji pụtara bụ na amaele ji na nkwa Enugu ukwu ma ọ bụ na akpọrọ ji. Ipoji meaning na a ga-ekpe ekpele ka ewepụ ife ọjọọ niile dị na ji, egwutewego ji kịta. So akpọtara ana ji. O mee izu ịsaa bụ 1 month 4 weeks after akpọtara ji, enwezie ike wee lie ji ọfụ. Mana ihe ọ pụta ọ bụ na emere event tata amaele ji na nkwa Enugu ukwu. Ihe eme tata bụ ihe eji wee meghepụ ụzọ ka e wee lewe ji izi olu kịta na nkwa Enugu ukwu a ga-elewezi ji ọfụ. So n'onye maka anyị na-eme ndị nna anyị famili ya wee luo kịta oge ọbụla n'Enugu ukwu anyị na-esi ebe niile anyị nọ nata ka anyị wee observe for this event of ife na-akpọ Ipoji onye maka eme taa. So biko onye perform with this Ipoji. Yes. Ọzọ mgbe eze nne ya. Kedu ihe na-agụ ya n'ụbọchị? Ọzọ mgbe eze nne ya nyekwara n'anya aka n'Enugu ukwu maka na ọ bụrụ ekwesịghị Ipoji ya. Kịta abụrụ normal times. Tata enwelu COVID and onye kwesịrị Ipoji nọ na America ọ nọ ebe tele aka. Ọzọ mgbe eze nne ya na ụmụ nwanne ya ọzọ mgbe ịbụọ ndị ọzọ wee bịa wee tinye aka wee sịta fa ga-akpọji. Ebele anyị na Chukwu ga-agọzifa maka na ha nyere anyị aka ịmago ife abụrụ ife plan imebisie. Mana ngozi na-adị esobe onye ọbụla kpọọ ji ị na-anya enu ka igwe na-aga ọfọ wee kwuo na last year na onye kpọọ ji olurozi ọnwa isii mgbe ọ kpọchara ji enye permanent secretary. So anyị na-ayọ Chukwu ka otu o si wee gosi onye nke kpọọ ji last year ka ọ gozikwa ezinụlọ kpọọ ji tata maka na ha enyekala Enugu ukwu aka wee fụ na omenala emebe enwero break maka na enwe COVID. Thank you very much. Daalụ nne.
Ọ bụ ndị egwu anyị, ndị egwu ndị ọzọ. Mụ awụ ọzọ mpụ. Ebe anyị ejikwu egwu agụ. Ọkpụ ofe n'okwu n'ụlọ. Ọ ire nji. Ile anyị na-eme ebe a n'ụbọchị taa na mbalaba egwu agụ. Mbalaba jiko egwu agụ. Ile na-eme ebe a wụ. Obuji ọba. Na ji. Anyị na-ahụ mbata anyị na-asịghị nnọọ. Anyị wụ ọzọ mkpụ. Chuma egwu agụ. Mma onwe m wụ ọzọ mkpụ. Ebe anyị chukwu egwu agụ. Nwanne nwoke nke nna akwụkwọ ọzọ mkpụ. Okwu chukwu egwu agụ. Chika anyị gbọọla Enugu taa. Chika anyị gbọọla Enugu. Akpọcha ji na tradishọn anyị si wee dakpọcha ji na Nkwọ. Elebezie ike. Enwezie ike wee lebe ji ọbụ na Nkwọ. Kedu ife bụ ịkpọ ji a n'Enugu? Ịkpọ ji ya nwawo. Ibe o signifa anyị bụ na ji mụ na agba ebupụta ji n'ala. Ọ na-ebucha arụ ya na-ebucha aja buchelu ụmụ lụụ dịchi ya n'ala. Ji ọbụ. So ịkpọ ji ya nwawo iwezisi ibe anwa dị ya n'arụ. Ọdịcha anya. Ọdụ ọcha. Wee nwee ike wee lebi ya na-abịa. Iwe ọ na-esignifa anyị bụ na enwezi ike ribe ji ọbụ. Mana anyị wụ ndị nnekwu nze ghara eri ji ọbụ na anyị eri ji ọbụ a month after akpọcha ji. Eri ọnwa asatọ anyị eribe ji ọbụ. Ọ bụ onye ọbụla nwere ike ịkpọ ji onye ọ dụrụ ịkpọ ji n'Enugu ugwu igwe Enugu ugwu eze Enugu ugwu na igwe ụmụrụ ya ka ọ dụrụ ịkpọ ji n'Enugu ugwu. Mana ya nwere onwe ya ga-ejizi ike ya wee were wee nye onye megworo mkpọ onye nwere ike delegate ọkpọ ji on his behalf. I'm sorry to put in English. So n'oge o si wee dị ọ bụrụ onye ọ na ya akpọ ji n'Enugu ukwu onye ọ na ya akpọ ji n'Enugu ukwu ya emeriri mpụ ọ ya emeriri ọzọ mpụ and na ọ bụ igwe ka ọ dụrụ ịkpọ ji mana igwe ya edeligetizi onye ọzọ mpụ masịrị ya ka ọ kpọọ ji na-abịa igwe. So kedu ihe o ji wee bụrụ ndị be egwu agụ egwuru ihe o ji wee lụọ anyị ịkpọ ji ya nwa ahụ na anyị erugbu ịkpọ ji anyị emegwo mkpu. In fact, anyị emegwo mkpu na anyị emegwo ọzọ mkpu rite arụ isii ma anyị ji wee mechaa ọzọ mkpu ọ tegwori. So igwe wee si wee ya akpọ ji anyị si ka ịkpọ ji ọ bụ a privilege. Ọ bụ a privilege. Ọ bụ nnukwu privilege. Na-agwa ndị bịara ebe a ụbọchị taa our guests hụ na ọ bụ ndị bịakwudoro anyị ya na ọgidigidi wu ugwu eze. Ndị ọ na-abịara ebe a taata wee maka okeshọn a ka o ji maka ịkpọ ji wee na-asịba nnọnụ na ọkpa ha ji bịa ebe ka ha ejigo maka iwe ọma ya emerebe maka na ji na ọdụ ka ọ arụ ọgwụ ka a na-eme na tradishọn ndị Igbo na ịkpọ ji Igbo. So na m na-ekwu na ọ ya adịla onye ọhụrụ na mma. Ha enweta arụ ike nweta akụ na ụba iwe ọma ka ha ya ejide na arọ nwaanyị na-aba. Kedu okwu na nkenke okwu na-azụ ije n'ụbọchị? Akụ ọzọ mbụ akụ Enugu ukwu na ụmụrụ anyị na-asị gị nnọọ igwe ọrụ na mgbe ma agụ arụ ozu ome anyị na-asị gị nnọọ nnukwu lọya ọ na-achịta anyị ọfụma na Chineke ya enye aka ọ ya achịka nka
na ọ na-eme mma ezigbo mmadụ ka ugwu anyị wee ọzọ Chief Uche Nwora, Everyday Enugu Managing Director, Chief Executive of Anambra Broadcasting Service. So, kedu ihe iwu ịkpọji pụtara? Ịkpọji bụ nnukwu emume n'Enugu ka anyị si emekwana ya otego nne nna anyị kwamere ya wee na-emekwa na-aga ọ bụ na akpọrọ ji aghara bata na-apịa ọbụla ndị Enugu anyị reli ji so ịkpọji wụ agbara ji dị n'ọgụ ọnwa mmụọ oriri ọnwa asatọ mana kịta akpọzi ji ga-abata ọzọ na nkwụ ebe ọzọ a na-elegasị afịa na villages a na-adịkwa ka akwara na ji ndị mmadụ ga-ekelibezie ji mana igwe na-asị onye nwe ndidi ya chere ka eli ọnwa asatọ mana ndị ụsa ga-ekelibezie ji iwe ji eji ha so ya ka anyị ga-emeta mana ka esi eme ọnwụ a na-enwekarị onye na-apụta ọ bụrụ na ya ga-akpọrọ Enugu dịka taa ndị be egwu agụkpọ ji so ya ka anyị ji si ka anyị bịa nọ ya lụpụta onye ọbụla nwere ike ịkpọ ji n'Enugu mba ị ga-awụrịrị ọzọ mbụ bifo ịkpọ ji n'Enugu mana igwe ga-arọpụta onye ga-akpụ ji mana ị ga-awụ ọzọ mbụ n'Enugu so onye kpọrọ ya tata kedu ebe ị na-abịa ya anyị na-asị na ndị be egwu ahụ anyị na-abadị na mma maka anyị na-abata na-aba from their father to one of our anyị na-asị ka igwe sikọ na ọfụ onye ọbụla kpọrọ Enugu bụ ji ngozi na-abịali ya ife na-emeli ya dịka obodo olu sikọọla anyị Chief Innocent Okoye anyị ji Okoye ọ sị na mgbe ọ kpọọ ji 2011 biznes emeghe igwe kwukwo na onye kpọọ ji last year bụ Nebo Olisa injinia Nebo Olisa 6 months after ka ọ kpọọ ji emeghe permanent secretary na Abuja so ọ belief anyị nwere na ịkpọrọ ana ji ọ ịgbagara aka ka Ifeoma bata na Enugu mana Ifeoma ga-anọkwa onye ahụ ka anyị ga-anata afọ m bụ ọzọ Chief Sir Barrister a na-ekwu m ọzọ mgbe mụnwa bụ culture minister of Enugu bụ the traditional culture minister onye na-enete omenala na ife Enugu ji ebi ndụ anya ọmụ nwa ife na-eme ebe a tata o bidoro si nso ụnyaa n'ugbede ụnyaa wee megide wee lue taa na ife a na-eme tata bụ ife a na-akpọ ịkpọ ji ịkpọchafụ ụmụ ihe lụrụ ihe dị na ji anyị na-akpọrọ Igbo niile ji eze Enugu na Igbo ụmụnne onye bụ onye ji ọfọ ịkpọrọ Igbo niile ji ọzọ Enugu na-akpọ ji na Igbo ọ nwetịkwa ndị sị na na-akpọ ịma na maka n'aka anyị wee mụta ife ịkpọ ji pụta bụ ịgọzi ji agọzi ya bụ anyị kwetara na ọ na-aga mmụọ ọkụ ma o mere njọ ma o mere njọ edurie jee n'ụlọ ụka Chineke ndị ụka gọzie ya fada gọzie ya mee baptizim ọ bụrụkwa njọ mere sị na maka njọ ekele ụwa etu a ka ji dị ji esi n'ọba were eti na olue na ala ole ule ofu ome ọka emesịa eje egbutie eke ya n'ọba ezi na wepụta ya wee rie ya ụzọ niile a ji na-aga ekwetara na ọ nwere mmụọ na ụmụ nsọ dịcha n'ime kwesịrị ka asachapụcha ya anyị nwechi ọbọ anyị si n'aka nna nna anyị wee eri mụtalụ ndị wee mụta ọkpala anaka na wee mụta Enugu etu a ka ọgba nwa si wee na-aga ịkpọji esi wee na-aga site n'ọkpala anaka site n'aka ọkpala anaka wee baa na eze Enugu so na ọ ịkpọchapụ njọ na ụmụ
ndị ọcha na-akpụ ya ndị oyibo na-akpụ ya purification, sanctification and dedication of the yam. Ọ dị iche emume ọnwa asatọ mana ụfọdụ amara na o nwere dị iche na mgbe egwu so onye echichi ọbụla nwere ike ịkpọji n'elu mba onye ọ dịla ịkpọji bụ eze na-achị Enugu mana eze na-achị Enugu nwere ike were ọkụ anwa ịkpọji anwa nye onye bụ ọzọ maka na tupu ị bụrụ igwe ị ya abụrịrị ọzọ so o nwere ike were ihe nye onye bụ ọzọ onye ọ dịla ịkpọ igwe mana igwe chọcha onye ọzọ ga-enye ya onye ọ ga-enye ihe dịkwa qualified bụ onye bụ ọzọ maka onye bụ ọzọ awụlụgo ọkala mmadụ na ọkala mmụọ is a spiritual title man maka na dịbị ụlọ ọzọ o nwere ebe ị ga-esi o nwere nnụcha ga-anụcha gị ndị ebu amawụrụ ibudi amawụrụ enwe nze ụlọ imecha nze ụlọ ịsa ekwu ịsacha ekwu edo ya azụ ekwu idocha azụ ekwu ime ọgwụ ọzọ imecha ọgwụ ọzọ ji ọzọ mpụ ịma na ime ichicha gị chi niile dị n'Enugu ukwu ibe gbasara obi igwe mana igwe karịcha so na onye ọ dịla ịkpọ onye mere ọzọ onye nze ọbụla na onye ọzọ bụ o nwere ike iribe ji kịta ekịta akpọgo oji ndị Igbo niile nweziri ike iribe ji maka anyị na-akpọrọ Igbo ji ka ịghọta enweziri ike kịta bubatara ji ọkụ na-abịa abịa niile ma eke ọka ma eke abagana ma ọ ya amala akụ ma nkwụ Igbo ji Igbo ukwu ma mkpọba anyị ebe ọbụla nkwọ ya esigo ozi kịta obodo niile dị n'ala Igbo ebubatazi ji na-abịa mana ka akpọrọsiri ji a onye ọbụla nwere ike iribe ji mana onye nze onye ekwe di m ọchalụ ka anyị mee oriri ọnwa asatọ ya the celebration of the yam after dedicating and purifying the yam after sanctifying the yam then you celebrate it so onye nze chizuru echizu ya chalụ ka emee the celebration kwanyelụwe Chineke mee thanksgiving tupu ga-ejibezi ya so kedu ihe eji wee gba eze nna ya ka ọ kpọọ nke ka esi echuzie igwe ka ọ dịla ọ dị ife ndị ọcha na-akpọ prerogative igwe nwere na-eke ọnya ka ọ nechere anya ọ na-etụwe ya atụwe ọ na-anya mara n'ime ndị ji n'ọzọ maka ọ member of the Ọzọ Society Grand Patron ọzọ ọ na-anya bụ onye mmụọ ziri ozi ọ metụtara n'obi na ọnya ya akpọ ọsọ onye anwanya kpọọ maka ibe aṅụrị ugwu dị egwu ka ọ na-akwanyere onye ọ si ya kpọọ ji maka ịkpọcha ji a ọganihu abịa na ndụ mgbe m kpọrọ nke m akpọ m nke m na 2008 ka m kpọrọ ya that's over 12 years or so ago igwe na-ene anya onye ọ dị ya ka ọ ya menwe ibe dịrị ya ọsị akpọọ ọ nechere anya n'ime arọ a wee sị na onye ya akpụ ya wee ze nne ya ọzọ eze nne ya ikwukwe ya ibu na nne ya ka ọ dị na nwatakịrị anya n'ụkwụ ịma ụdị egwu ya akụrụ ya ma mụọ igere ma mpakịja igwe lere anya ụlọ agba mpakịja so kedu as a cultural minister kedu ekene ị na-enye ya n'ụbọchị taa na nnukwu emume kedu ekene ị na-enye ya n'ụbọchị taa ana m ekene Chineke ekene onye gburu ọkụkọ owu ebi ogbue ikene onye na-erighị nri butekwu obe anyị na-ekene Chineke nke dị n'eluigwe nke chọchara ebe onye ekene anyị si n'Enugu ukwu ekene dịrị ya wee mee ka ibe aga mmiri ezo anwụ achara ụbọchị dị mma nwere ọdachi danụ n'agbanyeghị na enwere ibe a na-akpọ coronavirus anwa ozugbo ụwa niile ọnụ mana anyị ya ghara eji maka na ọkụ na-agba n'agụ wee rafu ichebe ọgaranya ji wee mara ndị be anyị kama anyị wetuo obi wee jee ya anyị gbara coronavirus dị anyị wee were nwayọ wee mee ya maka agwọ na-agba na-agharịla ogwu onye na-egbu agwọ n'eze agwọ na-egbu n'eze onye na-azụ okwu na mmiri onye na-eji ụkwụ na abụọ ogwukwukwe Jesu wee maa ka ọra so na ekene dịrị Chineke ekene dịrị ndị nna nna anyị ba
bụ ndị mụtara anyị dabere anyị usoro ịkpọji anyị ekene dị n'Enugu niile ndị kwadoro ibe niile a na-etata ekene kachasị ekene n'ibe eze Enugu dị bụ bụ sa rapọ bụ na-eme Majesty igwe mara a na-ekwu na omere nke mmekọ ọsọ dị Oh,